ọtụtụ afọ tupu ekwuo okwu na onye nke ma ọ bụ onye nke ọzọ bụ onye a ga-akpụlite ijikwa ya bụ ọnọdụ. Isiokwu wee bụrụ, ọ bụ otu a ka esi wee na-eme echimeze oge nna nna anyị ha? A na-ene anya n'otu onye si wee nwee nnukwu ego ka o si wee dị n'oge a n'ụfọdụ ebe, na onye a kpatara nnukwu ego n'ihi ya ka echie ya igwe. Oge nna nna anyị ha, ọ na-abụ onye echiri igwe ọ nọrị n'obodo ọzọ, site n'obodo ọzọ wee na-achị ndị ọ na-achị, ka o kwesịrị ibi ebi n'obodo anwa? Echime igwe a na-eme ya n'ụdị na nekwa ka onye a si akpa agwa n'oge nna nna anyị ha? Ọ bụ na onye a na-akpa ezigbote agwa, ka ọ bụ na onye nke a nekwa nka, ka ọ bụ na onye nke a? Kedu ihe a na-elere anya wee na-echi mmadụ igwe n'oge nna nna anyị ha? Kedizi ka o si wee dị n'oge a? Ọ dị mma, o nwere ezinụlọ amapụtara na site n'ezinụlọ dị otu a ka a ga-esi wee na-arọpụta igwe? Onwegede ka igwe nke na-anọ si wee jee ife, ejekwa n'ezinụlọ anwa wepụta. Onwe ndị si na ọ dịzi rotational na be ha, na-emegodi ya iwu constitution. Ụmụ ihe a nsogbu a na-arị ibi elu. Ọ dị mma, anyị ga-eneba anya ihe gbasatara echimeze, echime igwe n'ala Igbo, ka o si wee dị n'oge nna nna anyị ha nakwa otu o si wee dị ugbu a. Ihe kwesịrị ka eme, ọ bụ gọọmenti na-abata si ndị obodo nekwa na onye a ga-echi igwe? Ọ bụ gọọmenti na-arụpụtara obodo onye a ga-echi igwe? Ụmụ ihe ndị a ka a ga-elebasị anya, ka ndị obodo ga-eji aka ha mee mkpebi si na onye dị otu a ka ọ masịrị ha ka echie igwe. Anyị nwere nnukwu mmadụ bụ nnukwu ọbịa pụrụ iche anyị ya n'ebe a, ma nke a na-akọ ka o si wee dị n'oge nna nna anyị ha nakwa n'oge a na-ekwu ya otu a ndị oge enwe ike wee na-amụta. Onye ka anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka Honorable Charles Okafor kpololo ọzọ, apa dike n'ọkpa okpere amikwu ọka. Ọ bụkwazi ya bụ prezident nke Obi Nwanne Butchers Association n'Ọka. Biko nna anyị apa dike n'ọkpa, anyị na-asị gị nnọọ. Daalụ nụrụ nna. Abụ m Joshua Dabby Jaja, ọbụla dịka anyị na-aga n'ihu na SuruGede. Ọ dị mma, apa dike n'ọkpa, ịnụgonu ka o si wee dị echimeze. Na mbụ, kedu ụmụ ihe a na-elegasị anya tupu asị na ọ kwesịrị ma bụrụ ihe ziri ezi ka echi onye a eze site n'oge nna nna anyị ha? Dịka na gboo ole na Igbo, ma ebidodugo n'Ọka maka abụ m onye Ọka. Tụlụfu echie mmadụ eze, a ga-enene akpalamagwa ya mma, nene ka o si eme, ọ na-agba ama, ọ na-alụ ụlụ ya, izu ori, ọ na-egbu mmadụ, ọ na-analụ mmadụ nwunye ya, ọ na-analụ ndị mmadụ anaba. Iwe niile ka a ga-wee nenechie. A na-akwana echi eze echi mgbe nọọ eji ayọba onye anwụ. Echetara m ezi izi echi n'Ọka, Chifu Obiora Nnebe Ichie 1 of Ọka. Ejele ibe ọ nọ n'ugwu Awụsa wee yọọ ọnya, biko ayọla ya for over 2 years. O wee kwete na ọ ga-anata chi eze. O chi eze, obodo niile kwekọrịta na-afụyala eze ugwu. Mgbe o chiri eze bụ mgbe a na-afụyala eze nne n'ugwu. Mana nke ikpeazụ n'ụwa JDJ, nke ikpeazụ gbakwa mghalị. Nke ikpeazụ bụ oke ọchịchọ, onye jere pata ego, ma ndụ ego mpata makwụ mma ndụ yahoo nwa na-ekwu soja. Afụtara apala ego chee obodo n'iru, echi eze onye bụ na nsọ ana adụọzi maka ihe akwụkwọ obodo ka nwere eze. Iwu onye ọzọ fụta na ọ bụkwala eze, ọdụ eze na-abụ. So nọọ oke ọchịchọ kpatachara ibe anwụ niile. Ọdịnala nsọ a na-adụọzi ndị ọcha na-egbute, ọcha ga-esi gbute karịa eze eji amatụ. Anara eme eze zọọ onye azọ, na na-ayọ onye eze lụrụ, onye eze kwesịrị ayọ onye okwete ochie, maka onye anwụ okwochi ịyọkwa anya ọjụ na ọghara echi, maka na iwe so eze ri nne. Dị mma, o dogo anya na echimeze bụ omenala. Onye ọbụla
obodo kwekọrịta sị na ọnya ga-abụ eze ha, ya bụ igwe ha. Ndị ana na ndị ichie ndị mee nke dị mma, mmụọ na mmadụ ha ncha niile ejikwa ofu aka wee kweta mmemme a ga-eji wee chie ya eze. A ga-awụsakwu mmanya na ana a na-agbado ọkpa. Ụmụ ihe ndị azi adịzị ka ihe a na-eleghara anya n'oge a. Ọtụtụ obodo enweghị eze ruo tata, a na-enwe esemokwu na orubere ndị a, orubere ndị a, orugoto n'anyị, oruroto n'anyị. Ihe gbasatụrụ echimeze n'ala Igbo o kwesịrị ka ewebata ton by ton n'ime ya? O kwesịghị ekwe ka ọ bụrụ ton by ton, maka na ihe o jiri ekwochi ka ọ bụrụ ton by ton bụ na o nwere ike olute agavu nye ekpelima, ọ bụrụ na ọtọn ba ọ bụrụ ya bụ na ekpugokwa obodo iru n'ala. So n'ọnya ka o jiri ekwochi ka e nwee ton by ton. Ekwochi ka ọ bụrụ onye eze kwochiri, onye enenechechel, o nwere ntụpọ na arụ ya, onye ekwochi ichi eze dị ahụ. Oge ụfọdụ dịka isi wee kwuo na ekperima nwee ike nweta onwe ya n'oche eze n'ụdị ton by ton. Anụbazi akụkọ na ejikwa wee lekọrọ ana ndị ụmụnna, lekọrọ ana ndị ụmụnna nke leba ana nke a ewee nwebe esemokwu, ụdị ihe dị otu a. Ife gbasata eze ije ganye aka na ana nke a nebakene ya anya dịka otu wee bụrụ esemokwu a na-anụta n'obodo dịgasị iche iche na ana na eze elegi ya, ana igwe elego ana nke a, mana ụmụnna na-ekwu na onwekwa nebakene anya n'ụdị ọnọdụ dị otu a. Ọ bụ ya ka m ji si ọ bụ eze ndụ ton by ton wee eze ọ ya bụ ton by ton ahụ o wee lute nya bụ ekperima. Ime igwale ya onye ji ele ha n'obodo niile ọnya bụ ton by ton nya ọ jọgburu onwe ya, maka na o nwere nke mee na mpaghara Ọka, bụrụ na Ọka agbata obi Ọka. O nwere etikete mkpu asị na onye eze nke n'ọnya ka o kwesịrị ịlụtu ochie nye. O mere arọ na abụọ o wee dala n'obodo, obodo kwuo okwu ọkpụrụba niile o je kpọchie. Iwe ka o melide for so many years, mana ọ dịkwa m ka ọnya wee eze anọzi, because na echetara m egwu ọzọ emene nsugbu egwuru mgbe gboo. Ọchị na ọkụ n'ọkụ ka odogwu ji abịa, ọkụ n'ọkụ ka o ji ana. So na onye chọkwala ya n'ọkụ n'ọkụ nwee ike ịna n'ọkụ n'ọkụ, maka na ndị Igbo si na ntukwu nwaanyị a na-akwa adụ mma na ọgba ata, na odogwu apaghị mbegele ntị ọpala mbegele anya. So na ọ bụ iwe dị na anya bụ iwe ton by ton. Ejezie apala agabu adọgbue ọpala obodo kpuo iru n'ala. Iwe ga-abụ ya bụ ilekwu obodo na Lego na akali ọzọ. Ọ dị mma ka a na-ekwu okwu ihe gbasatara echimeze n'ala Igbo. O kwesịrị ka a sị na onye a na ebe o ji wee mere isi ọnọdụ bụ Lagos maọbụ Kano maọbụ London, mana a na-agbakirikwa ana ifu ndị kwenye na ọya nwa ka ekwesịrị ka echi eze. Ọ nọkwa nso ichigodikwu ya ọ nachi ya London si ebe anwa. Kedu ụdị echimechi eze ama nọ n'ụlọ na-afụ ka ekesi anyanwụ n'obodo ya malụ maka ndị ọ na-achị, ọ nọ na London maọbụ Amerịka si ya wee na-achị? Otu a ka ndị nna nna anyị ha si wee mee echimeze nke ha. Ịma na iwe a na-eku ndị eze bụ ndị eze ọdịnala. Ụdị ndị eze nke ikulu ababa bụ ndị eze ọdịnelu, nke a nwee soro n'eze ọdịnala. Onye bụkwa ndị agavu anwụ na-ekwu ịnọkata ichi eze obodo jee nọlụ Lagos ma Abuja nọlụ obodo oyibo. Abụgokwa m ibe o meri nne, mana oyi o mechele asị na igwe anyị na ọ yaba anata in 5 months time. You can imagine. O nwezie ka obodo ji agba ọkụ asị na igwe na ọ yaba anata ma ọ na ozili ozi. Kedu onye ị na-ezizi ozi? Ọkwa gị bụ eze bụla igwe. So na nya bụ iwe jọgburu onwe ya. Onye ọbụla ekwochi ichi eze bụ onye like m kwuru maka Ọkaba anyị ichie Obiọra Nnewe ayọlidelie o kwere nata ọfụ ọzikwata ije ọzọ. Ọ chilidela ọka ele nụnwa chi ọka mma mma tụlụfu chie wee kuo onye onye bụ eze ọdịnala. Mana ụdị ndụ ya na-wee ekwu eje na Lagos n'ọlụ nke ndị eze ọdịnelu which obodo achọrọ. Obodo kwochi achọ ichi eze n'elu anya mma jechọọ onye agha yọwa eze, onye zuru onwe ya enwere ntụpọ. Ọ bụrụ ndị ego mpata apala ego eje kee ụfọdụ ndị ichie. Eziokwu aghọziela achị aghọla eziokwu. Ọnya bụ iwe na-emebi obodo.
ibido ugbu a gebe ntị anyị nọ na SuruGede live na Ogene 98.3 FM wee na-etinye ọnụ n'okwu ka o si wee gbasata echimeze n'ala Igbo nakwa ụmụ ihe ndị a na-ahụta banyere ya n'oge a maka ụmụ okoro na agbọghọ bụ ndị na-ege ntị ugbu a onye anyị na-anọ wee na-etinye ọnụ n'okwu bụ Bololo ọzọ apa dike n'ọkpa. Anyị na-ekwu maka Chief Charles Okafor ọbịa nọ na Ogene 98.3 FM wee na-etinye ọnụ n'okwu n'ịga n'ihu ịma a na-ekwukwa na-echeta maka oge nna nna anyị ha otu ha si wee were ezi akọ na uche ha wee chịkọta ihe dum wee nọte ndụ aka na-enweghị nsogbu. N'oge anọkata anụ akụkọ na ọnya na ọ bụ kandideti gọọmenti ọnya na ọ bụ kandideti gọọmenti dịka obodo na-akwado ka ha nwee onye a ga-akpọpụta n'ụdị na ọka echi eze emebezie elekshọn a na-aga na-eme maka ọkwa gọvanọ, ọkwa onye isi ala, ndị na-eje ụlọ ọgbakọ seneti, House of Rep, House of Assembly, kedu ha local gọọmenti elekshọn ya emebezie elekshọn tụba vootu maka onye a ga-akpọlite a ga-echi igwe n'obodo, atụm vootu na omenala Igbo maka onye a ga-echi igwe. apa dike n'ọkpa ọ bụ na ife kwesịrị ma bụrụ ihe ziri ezi gwa kene ndị Igbo ọ bụkwa nna ọ kwesịghị n'ihe gbasara ịtụ vootu obodo ngwa tụọnụ vootu na mmadụ ịbụ mmadụ ite anụnwa ka a mara onye nke a ga-akpọlite n'ọya maka onye a ga-echi eze na-ebeke n'anya ka o si wee dị n'omenala Igbo. Ọbịa iwe nji kwuo na anaghazikwala agha mgbe o ji ya bụ achọzie iwefute eze ọdịnala eje chịfụta mmadụ na-atọ tụba vootu onye bụ na anaghala agha o kwochiri ekwochi cha ekwochile obodo ya bụ nwa mụtala obodo ọbụla maala nwa mụtala na-enene nwa mụtala ọ na-eto na-enene omume nwa mụtala enenere dị ele enene cheche mbochi ọbụla o luru ka ọ na-elu na eze nke nọ anọ ejebe gị iwe maka na eze anara aṅụ aṅụ na o nweela ochi jebe iwe obodo a nwe enene nwa mụtala mmadụ na onye ewukwa nnene nwa na-eri eji mmụ ya nekwa omume ya nekwa aka ọ na-enyela obodo nekwa eme mmụọ na-emela obodo niile gbaka aka ọnụ asụọ ọbọ na ana si ya nwa m ya echiela anyị igwe ọnya bụ igwe nke ọ ya wee chie obodo ezu ike mana nke ọ na-abụ emele elekshọn mele na gọọmenti nye satifiketi nke ụmụ eze anwụ ọjọkwala nnekwu njọ ọkwawa na-emebi obodo na-emebi ana ọjọka maka na ihe ọbụla ana na-asọ nsọ ejeje eme ya ọkwa ya bụ nsogbu n'obodo. Ọ dị mma ka a batazie na nke kandideti gọọmenti maka na ụmụ ihe a na-aga na-ebutekwa nsogbu n'obodo n'ụdị na eziokwu na-atụcha elekshọn n'obodo anyị bụ Naijiria n'ọzi ụlọikpe na ndị ụlọọrụ INEC na-adisaid si na ọzi onye a bụ onye ha nwee ji ụlọikpe na INEC atụọ vootu nke ha iche nke ahụ edogo anya. Ogene FM bụ ebe a na-ekwu okwu gbowam ịghọtago so INEC na ụlọikpe atụzia vootu nke ha deklia na onye dị otu a meri ihe a na-ahụta n'ebe dị iche iche mgbe ọbụla atụ vootu n'obodo anyị bụ Naijiria. Ya bụ n'aka nke ọzọzi okwu gbasatara echimeze eze ọdịnala n'ala Igbo gọọmenti nwere ike inye asambodo iji wee maa atụ mana ọ bụ gọọmenti kwesịrị ikwu na ọnya ka n'obodo unu achọrọ unu achọrọ na ọnya bụ onye elega anya onye nke anwa nwere mmadụ na gọọmenti o nwere onye dị otu a nwe onye dị otu a na gọọmenti ndị ahụ bịazie akwadowezi ya n'aha gọọmenti na ụdị na ọya bụ onye a chọrọ gobiwe ụmụ okorobịa maka ibute ọgbata uhie n'obodo ya bụ ihe wee na-ebute ihe a na-asọ nsọ na-ebeke n'anya n'ụdị nke anwa. Kedu gọọmenti ịhapụ ihe dịrị ya na-aganye aka n'ihe gbasatara echimeze echimigwe n'etiti ndị obodo na-ebekene anya nke ahụ jọgburu onwe ọ jọnarị ude na-esigbuo nkakwụ because na amara m ele o ji ya bụ obodo malụ onye bụ onye fụtazie ichi eze achị na gọọmenti na-ekwu na ya enye satifiketi ọ jọrọ njọ iwe mmaala bụ na obodo na-echi eze
ndị oyibo akwụkwọ ka na-enye. Oke, obodo ka ọ dị ala ichi eze. Obodo ka ọ dụọla ichifu eze. Okay. Ndị oyibo inye satifiketi dụọlụba. Mana nke ikpeazụ ndị oyibo na-abịazikwa n'ụfọdụ jiri aka baje chọwa ala onye ebe a ga-enye ele satifiketi bifo obodo echi eze which jọgburu onwe ya. So mana ana m ekene aka na-achị Anambra steeti Prọfesọ Charles Soludo erioji ụlọ ụwa ọchịagha Anambra steeti gọvanọ aka ma bụtara ụdị ibe ahụ ọ nara eme ọnọkata onye ebe satifiketi ọ na-echelu obodo ewofute eze obodo woftecha eze onye satifiketi ọ bịakwa like onwe obodo ya gbanwe eze na-abụ ya bụ Soludo na-ejekwe kuo eze nke ejire satifiketi gwa ya bịa n'anya wait for your turn na eze aka eluturu na onye oyibo malaba bụ onye nke duele so na gọvanọ anyị bụ Soludo na-eme ebe dị n'ọwụ so nwere nke ahụ na-ajakwa ya nnekwu ike na ọdụrụ obele ya bụ ị na-arụtụ aka na ka o si wee dị gbogbore ya bụ gọvanọ na-ahazizi ihe ọfụma ka o si wee dị ugbu a na steeti a ọ na-eme ibe mma na-abịazịa na dịka steeti ndị ọzọ e nwere n'ala Igbo dịka ebe na ebe a chọpụtago na gọọmenti na-eje aganye aka n'ihe gbasara echimeze agwa ndị obodo na ọnya ka a ga-echiriri eze ị na-akọwa na o kwesịrị na obodo ga-eji aka rọpụta nwafa ha ga-echi eze. Yes, ọ jọgburu onwe gọọmenti na-ezi asambodo. Yes. Okay. Ọ dị mma nkeji 17 ka o ji gafee elekere 9. Nke a bụ SuruGede live n'Ogene 98.3 FM. Ohere ọma dịkwara gị itinye ọnụ n'okwu site na 07017222983 maọbụ 09091110983. Apa dike n'ọkpa na ebe a maka ịza ajụjụ ọbụla ị ga-achọ ịjụ. Amaghị m ka o si wee dị n'obodo gị. Ịghọtago a na-enwe esemokwu n'ihe gbasata echimeze. Apa dike ekwugo na adị azọ eze azọ dịka omenala Igbo si wee dị na ọ bụ eze ọdịnala na ife gbasata ana aka ana nọ n'ime ya ihe gbasata ana nọ na ya bụ na ekwesịrị ịza eze azọ. Kedu ka o si wee dị n'obodo gị? Adị ama gọọmenti ọbịa ganye aka sị na ọnya ma ọ bụrụ ọnya mba na onwekwa onye ọzọ a ga-enye asambodo unu na-ahụ ụdị ihe dị otu a. Enwere ọnọdụ ndị kwe na ndị ekweghị kpatara kemgbe igwe ikpeazụ unu jebere ife ruo taa enwebeghị ike kpọlite igwe ọzọ. Inwe ike kpọọ site na 07017222983 maọbụ 09091110983 ka ama ka a ga-esi wee kwụọ onye ukwu wara ka ya bụ ihe na-ebebedebe. Ọ dị mma apa dike n'ọkpa dịka o si wee dị dịka n'obodo ndị na-enwe esemokwu ugbu a maka onye nke a ga-akpọlite tupu oge ahụ maka onye nke a ga-akpọlite ga-abụrụ ha eze. Onye ka anyị na-anọ ugbu a? Hello afa gị na ebe isi akpọ? Nze na ebe n'ebe ọba dịka egwu nnọọ. Ndewo. Ọ dị nnọọ mma na anafa adọga. Onye nọ na studio bụ apa dike n'ọkpa kpololo ọzọ kene ya. Ode Merinna Arize adịghị na-akọ mkpa ndị ime ndị abụọ ọ bụrụ na obodo ejiri aka atụ vootu wepụta mmadụ obodo atụrụ mmadụ vootu wepụta mmadụ ọ na-adịrọ mma. Ọ ka mmadụ obodo ji aka ma mee vootu wepụta mmadụ onye ga-achịrị maka nke a bụ eziokwu mana nze ọba dịka egwu dịka o si wee dị bido n'oge nna nna anyị ha ọ kwesịrị ka obodo tụọ vootu tupu akpọlite mma a na-atụ vootu atụm vootu steeti ka federal ka gịnị lokal gọọmenti a na-atụ omenala Igbo akwadota atụm vootu na ịkpọlite onye ga-abụ eze.
ma nkịta ime ihe ebe a gọọmenti na-abịa ndị obodo apịtiri okwu ezi were sọtịfiketi nye ọ dọrọ aka mmadụ obodo ka ọ dịrị aka nwoke ga-abụrụ n'ikpe nwoke ga-abụrụ n'ikpe ihe ọbụrụ ọ bụrụ na obere ka ya dọrọ mma obodo ahụ ezigbo otu atụkwala ebe obodo site aka ewepụta egerịta ọ dị mma daalụ sọ ọba dịka egwu ka anyị nabata onye ọzọ hello good morning. ị bọọla chi Good morning. ndewo Chris, onwere aka ka ntị akpọ n'ogosi? nnọọ ka o si wee dị na mpaghara ebe ị nọ n'ihe gbasara echimigwe Ọ dị nnọọ mma biko afọ adịghị n'ọba ana m ekele gị. Daalụ rinne. Ị na-eme nke ọma. Biko ihe m na-ekwu maka igwe bụ na obodo mba alọ ịma na abịa na alọ kịta ọnọdụ ka anyị nwere igwe na-abụ mana anyị ma nke bụ igwe ndị alụ kwado ọkwụ na afụgo obodo mba ala ada azọ igwe azọ kemgbe onye chiri igwe mgbe etiri na alụzirigwe ya na-akpọ ya bụ alụzirigwe oboburu ha na moto na-abata alụ niile a na-eso aka na-amanye elu n'igwe abata ọ na-egwu họn alụzirigwe onye ọbụla etipụta na-ejighị igwe eze nnọkọngwe onye bụ igwe izi alụ nwere anyị nwere nsogbu ọchịcha rituo enwe igwe efetu nkwọka anyị nwere nsogbu igwe nkwọka chịchara rituo ka ewepụtara maka anyị na-enwe igwe na anyị nwere ogwe isi ka e nwere n'ala ogwe isi ahụ ịtọ bụ ka a na-akpọ ifite ịtọ nke ọzọ bụrụ ezi igwe nke ọzọ ọ bụrụ na ezi kịta wepụtara igwe ewepụta igwe ọjọbachịsị ya mbọsọ ọbụla o ji wee jebe maka igwe a ga-anwa mbọsọ ọbụla o ji wee jebe ife ndị mgbada nke ọzọ wepụtakwa otu a ka ije na igwe a na-etere anyị n'ụzọ ntere na ụfọdụ wee tiri igwe nwatakịrị o nwere ike iti igwe n'ihu nna ya nke a bụ ihe chọrọ ka akpa dike n'ọbata nke tiri igwe n'ihu nna ya a na-ekwu ndị ahụ na-ekwu n'otu usoro esi eti igwe ewezia mba onye nke ọzọ site n'ofu okirikiri a na-ewepụta igwe ọzọ usoro so mmadụ onwe nke mgbe a na-enye esemokwu etego aka and mmadụ onwe m na-ebu na eji esemokwu a site na ọchịchị ndị chịburu achịbụ uto pati ihe politikal ishu ka e wee igwe nke ya etiri gọvanọ ha mpụ gọvanọ afa ndị chịburu Anambra steeti bifọ ka e wee igwe usoro ọgbado pati ya ọ dị politikali motivated dịka mmadụ onwe isi were ekwu so wee dịka ọ na-eso okwu n'obodo anyị bụ alụ eji wee mara ama alụ London so ihe na-eme kịta bụ ka anyị ji wee dị uche ọnọdụ etu esi wee dị kịta ka o ji wee wara ntị n'uche nke m because na thank God for etolu udo chara nwa mgbe afọ mere ọfụma maka a mara gị onye na-akwụrụ eziokwu o wee kpebiri ekwuo ihe o kwuru wee gwa ikpe nke ọzọ si ya ga-ebunye anya jee nọrọ ala na onye ama bụ onye nke ọzọ chọrọ ịgbara afa so ebe m na-achọ ikwu bụ na ọ bụ kama mmadụ ya anwụkwa kama ọ ya esebe okwu ọ na-abụ anụ gbaa ya ọsọ agbaa ya ajọ egbe kama ọ ya esebe okwu a na-egbu mmadụ a na-asị ka abịa ka abịa biko na onye ama site n'obodo ahụ wepụta ndị obodo ahụ were aka hapụwa aka onye ya achị ha ịkpetụwa aka okporo na onye wepụta nwachi na ya kama mmadụ ya na-anwụ wee bụrụ na udo dị ọnwa ajụjụ ịjụ apa dike ọnwa ajụjụ ọ dị mma ọnwa ajụjụ ịjụ hello ọnwa ajụjụ ịjụ apa dike n'ọkpa ka ọ zaa nị ya nụnụ ka ọ zaa ga ajụjụ ejuru ya ma nwata ọ na-echi igwe n'iru nne ọkwa ya geenụ ntị ka ọ zaa gị ya geenụ ka ọ zaa biko ajụghị mara nnekwute mma nwata anaghị echi eze n'iru nne ya nsọ a na alụkwọ nwa ka ọrụ so na ọ jọgburu onwe ya so na unu nwee ụdị ibe anwụ n'alọ ọkwa ekpele ka ya na-ekpekwukwele onye ahụ bikọs na obu mbọsị ba ndị ichie akụgbuo onye ọ nsọ a na ka o mere ibe anwụ daalụ sọ the new Babylon Chukwudi eze nwanne ọ pụọla osiokwu anyị n'aka biko Chukwudi eze nwanne ọ bụrụ na ị na-ege ntị kpọọ laịnị nke ọzọ biko na nke kpọọ kịta anọkọta wee pụọ ọ fọrọ nwantị ka anyị weta ya na njedebe SuruGede live na Ogene 98.3 FM gịnị ka anyị na-ekwu maka echimeze n'ala Igbo ụdị ihe a na-ahụgasị banyere ya n'oge a iji wee tụnyere
otu o si wee dị oge nna nna anyị ha wee bie ndụ ka nka nke ọma kedụzi ihe na-afịa n'oge a onye ka anyị na ya nọ hello si na redio gị pụọ si na redio pụọ hello afa gị na-ebe isi agba ị bọọla chi ị bọọla chi afa gị na-ebe isi agba anyị nọkwa nnọọ mma afa gị na-ebe isi akpọ ngwa gbapịa ọsọ ndewo na obodo anyị ọgba ụdị okwu ọnụ na-ebukọta na-abịa ike n'afịa oke mgbe m nụrụ ya ahụ na-ebukọta na ọtọ m ụtọ dị nne so wee dị ka ntinye ọnụ na ibe ahụ na-ebukọta na n'otu a ibe na-eme na be anyị abịa na be anyị o nwere paati ọ Ebonyi steeti ndị obodo jikọtara aka wee wepụta mmadụ ka ọ bụrụ igwe nke bụ obodo ahụ na mba nke ọcha abịa na saịdị ahụ enwere vileji akwa vileji obodo ise then ebe ebu ụzọ wee tie igwe a wee lọpụta ndị obodo wee were jikọta aka wee wepụta mmadụ ka ọ bụrụ igwe gbapịa ọsọ wepụtasị mba na ọbụrọdụ ndị anwa ga-etibiri igwe nọ ndị ọzọ a ga-eme second by son na ndị achịa oke anyị anụghị ebe ị na-eje ọ maka oge nna anyị Apadike ịnụgo ka ndị mmadụ si wee tinye ọnụ n'okwu echimigwe n'aka nke ọzọ ọ kwesịrị ịtọ n'ofu ezinụlọ igwe ejebe ife esikwa n'ofu ezinụlọ anwa nọ ihe a mere inherit nka onwe obodo na-eme ụdị ya anwa ruo taa o nwekwara obodo na-eme ya mana ọ jọgburu onwe ya ka m were nke mere na agbata obi Ọka wee maa atụ o nwere oke ezinụlọ nna onye echichela eze diọkpala ya chie o wee luo ka diọkpala ya ṅụọrụ nke ikpeazụ obodo wee gbakọ aka ọnụ wee wofute eze ya achịva eze agha echichie dị eze ụmụ nwanne onye nke a nanaje gbawa akwụkwọ na kọtụ nọ inheritance n'ọba ka olutu weziba na alụkwu na-eme ya na ihe ọ bụzikwana bụ ogodila ekpeli manọ na famili anwụ ochie eze chiva obodo so na ọ jọrọ nnekwute njọ ime nọ inheritance na eze duba anyị wa ma ọ tọn by tọn wa eze wụ onye kwochila eze ka a ga-echi eze onye nenechi eze kwochi ya echifu eze ọ dị mma na mkpokọta kedu okwu ị ga-agwa ụmụ Igbo na ihe gbasara echimeze anụ a na-ekwu okwu ya ka o si dị n'omenala Igbo na nkenke iwe mma agwa Igbo niile ubikonu ganataba n'azụ n'ibe nna nna anyị badebele unu afụzina n'ibe nna nna anyị badebele na ọgwa ya na-apata ibe nụnwa anọkọtazi enwe eze ọdụnelu mana enwechara eze ọdịnala ka nọchanụ so biko ganata n'azụ ka unu neghere anya azụ na nna nna anyị ba na Igbui elewa ji chi eze ndị anụrụ asụ Igbui nya na gboo oli ọkụ ihe ominili n'onu Ọka demen ọ wee bụrụ ya onye magere ntị otu a ka esi wee na-eweta ya na njedebe isiokwu a bụ nke anyị welitere onye tinyere ọnụ n'okwu bụ Chief Charles Okafor kpololo ọzọ Apadike n'Ọkpa chairman Obi Nwanne Butchers Association Ọka nna anyị biko anyị na-asị gị ndewo daalụnụ ndị ọma gere anyị ntị ebe akwazi ka anyị na-eweta na njedebe SuruGede nke ụbọchị taa na Ogene 98.3 FM ụbọchị Fraịde na-abịa ka ga-abụkwa ụbọchị site na Amarachukwu anyị na gị ka anọrịkwa anyị na-ekenekwa Miracle n'otu aka ahụ abụ m Joshua Dabby Jaja JDJ daalụ sọ maka ige ntị